Asị kedu ka onye ọbụla melụ. Anyị dị mma. Emeka kwuo ya ọzọ. Anyị dị mma. Okay, daalụ, ndewo. Achọrọ m ịdị na-ahụ onyonyo onye ọbụla. Achọghị m onye ga-ezo ihu ya ezo. Achọrọ m ka m na-ahụ onyonyo onye ọbụla. Onyonyo means I want to see your video. Ndewo. Ugbu a aga m akpọ aha onye ọbụla. Ọwụ na-akpọ aha gị, ịza aha gị, ịmarala etu esi aza ya. Achọrọ m ịdị na-ahụ onyonyo onye ọbụla. I want everybody to put their video on. I want to see your name when you answer your name. And so anyị nwere ndị ọhụrụ. Anyị nwere ndị ọhụrụ siri na mbido ụlọ akwụkwọ Igbo, which is beginner class. We have new ones from the beginner class. So I want to see your video until you finish answering your after the roll call. Ebuka ndewo. Ebuka Nokute. Enwele anyị enwekwala Ebuka ọzọ. Ebuka Nokute. Ebuka kedu ka ị mere? Adị m mma. Ndewo. Enwere ndị na ụmụ egwu m ndị na-agbara m egwu oge anyị gara ihe ọmụmụ. Oge anyị gara ihe ọmụmụ nkwụsị oge echi kọwara anyị ihe m kwuru. Oge anyị gara ihe ọmụmụ n'izu ụka gara aga. Ụmụ egwu m gwara m na Ebuka mere ihe ọchị, ihe Ebuka mega na Instagram. They loved the highlight. Ha hụrụ ya n'anya. Ebuka, well, who will give me a clue what I said between Ebuka and Ogechi? Ogechi ga. Ogechi, ngwa na Ebuka sị gị nwa ga-ebu ụzọ ekwu. So, ana m agbalị. Na-agbalị ha ngwa kọwara m ihe m kwuru maka Ebuka. You said something, I heard Instagram. You said something about love? Something about wedding? Yeah, I think Ebuka did something about the class. He did a TikTok about, how he was learning the Igbo class and praising his Igbo teacher, and people, they were like, oh, they want to register there. So my dance students, so we had a practice last week. They were telling me that they saw what he posted. It was fun. So Ebuka na Bale, Jishike, and they were praising you too. They say you are doing very well. You are taking it so that you are serious in what you're doing. So I'm getting so good compliments about you. So keep it up, okay? Email. So mmadụ ole mere ihe omume si ha mee sịsọ onye m nwetara ihe omume ya bụ Ogechi. Kedu ndị na-emeghị ihe omume m gwara ha mee? Sịsọ Ogechi ka m nwetara ihe omume ka m si kedu ihe omume siri unu mee? Kọwara anyị ihe omume. Gịnị wụ the homework? Ihe omume wụ homework. Kedu, what is the homework? Tell us. Gwa anyị ihe omume, gwa anyị ya n'Igbo. Kedu ihe omume siri unu mee? Ka m si anaghị m anụ ihe ị na-ekwu. Anyị anaghị anụ ihe ị na-ekwu. Louder. A question. Okay, ka m si ọ dị ka ị nọ n'ụgbọala, mama, ị nọ n'ụgbọala kwa ya, anya ejighị m ike anụ ihe ị na-ekwu. Ọkwa iji igwe okwu gị were banye na klaasị taa? Mba. Okay, ị na-ekwu ya na ụgbọala mama gị. Okay, so ihe omume siri unu mee onye ọbụla dee edemede. Gwa anyị etu o chi were gba ekeresimesi na aha ọfụrụ. Sụsọ onye the only person that sent a homework wụ Ogechi agwala ofu onye. I mean the only person zitere ihe omume ya. Ogechi wụ onye mere ihe omume ya zitere m. Ebuka ahụghị m nke gị. Emeka, unu niile nọ na intermediate class. So mgbe m mesịa mkpọsị ahụ onye ọbụla unu ga-agwa m ihe mere na unu emeghị nke ọnụ. Onye ọbụla ga-enye m
You give me a reason why you didn't do your own. Igbo. And I said this year, no playing around. And let me say this. If I give you homework and you do not do it, you come to class, I'm going to take you out to use the class time and go do it. We need to be serious. I want to see you speaking Igbo within 6 months. We are not going to play around this year. You are not taking it serious in this class. I'm taking you out to move you back to beginner class. We need to be serious. I'm here to help you, but you're not taking advantage of me spending my time here 1 hour every just because you don't pay weekly for weekly classes. People pay monthly. There are some people taking private lessons with me. They pay $250 a month. And you're doing this just free. And you're not. And don't forget, you come to class just once a week. You go to school 5 days a week. So you have to make up by speaking it, making effort. I told you can, if you don't have anybody to practice with me. Practice with me. I need you to practice. Everything boils down to saying those words that you're learning every week because we started from ABC. Just the same way you learn Igbo English language 101. The same way we have everything. The same way we started from ABC, numbers, phrases, pronouns, adverb, preposition, the same way. Okay? So we have to be serious. So, and ndị ọhụrụ, the new ones, ndị ọhụrụ means the new ones. Ndị ọhụrụ batara this class was 70% Igbo, 30% English. So, you need to buckle up, okay? All right. So, Emeka Ohaya. Emeka ị ga-aza aha gị. Emeka Ohaya. Eba. Okay. Ogechi. Ogechi. Ogechi, anyị anaghị anụ ihe ị na-ekwu. Nza. Ndo. Okay. Zana aha gị. Achọrọ m ka ị zaa aha gị. Oh, Afambo Ogachukwu. No. When I call your name, Anom Eba, I am here. Yeah. Okay. So, Ogechi. Anom Eba. Okay. Ebuka Nokute. Anom Eba. Ebuka Innocent. Ebuka Innocent. Ebuka Innocent. Ebuka, if you don't answer your name, now listen to me. This is not beginner class. You do not answer your name, I will take you out. I want to know who is here, okay? Ebuka Innocent. Anom Eba. Okay, I don't know, okay. Anom Eba. Ikenna Ohaya. Anom Eba. Uchenna Ohaya. Anom Eba. Kaima. Anom Eba. Kamsi. Kamsi. Louder. Okay, Chukwode Honora. Chukwode Honora. Ma. Chukwode Honora. Zahagi. Anom Eba. Chimbusomma. Anom Eba. Flavor. Norum. Anom Eba. Oh, favor. Sorry. Favor. Okay. Ralo. Anom Eba. Okay. Emeka. Innocent. Anom Eba. Jason. Okay, Jason. Izitebere gị m ahịrịokwu igwe okwu gị. I need your phone number to add you to the forum. Hadasa. Anom Eba. Okay, ndewo. O nwere onye na-akpọ gị aha ya? O nwere onye na-akpọ gị aha ya? Anyị nwere ndị ọhụrụ mmadụ 10. Anyị nwere ndị ọhụrụ mmadụ 11, mana ọ bụghị ha ncha nọ ebe a. Ụfọdụ n'ime ha gwara m na ha nwere ebe ha gawara. So,
ọwụghị ha ncha bịara akwụkwọ tata. Ada sị enidiri m igwe okwu ahịrịokwu igwe okwu gị biko. If you have phone number, send it to me. Unless if you're going to be collaborating with your sisters and brothers, okay? All right. So, onwere onye na-akpọ gị aha ya. If I didn't call your name, welie aka gị elu. Ọ bụrụ na akpọ gị m aha gị, welie aka gị elu. Nkechi, Nkechi. Okay. Anọ m ebe a. Okay, daalụ. Daalụ. Onwere onye ọzọ? Okay. Okay, n'izu gara aga anyị mere ka m ezi unu ihe anyị melụ. Mana tupu a ngawa ebe ahụ. Ebuka, ị nwere Ebuka nọkwute nwee ike ịgwa anyị ihe mere na izitere gị m ihe omume siri unu mee. Kọwara m ihe mere na ime gị nke gị. Gwakwanụ m mgbe ị ga-ezite ya. So tell us why you didn't do your homework and when you finish it and send. N'Igbo. Enweghị m ike na ime ya maka na enwere m ọrụ but Okay, but means mana. Mana. It's okay. Yeah. It's okay. Aga m eme ya taa. Okay. Oh, ị ga-eme ya tata. Ị ga-ezite ya tata. Yeah. Okay. Daalụ. Okay. Daalụ Ebuka gbalịrị. So, you see, that's how you pick words. So, if you get to where you don't know what to say, you can put English and then we correct it. So, ọ bụrụ na unu na-ege ntị, kedu Adanna, kedu ihe nse wụ but? Oge Ebuka kwuru ya. Gịnị wụ but? Gịnị wụ but Adanna? Because Ebuka kwuru ya, ngwa ya ihe ọwụ. Gịnị wụ but Adanna? Okay, you see, it means, when everybody, because onye ọwụla, everybody means onye ọwụla. When you're in this class, I need you to pay attention. Because I'm typing and doing everything for you. You're not supposed to type. Except writing down the question you have so that whenever I open it up, you can ask your question. So, you can come with a sheet or a notebook, jotting down your answers or making some notes. But everything you need for this class, we're going to be doing it. I'll be the one typing. You don't have to type. I will post the class note. Your job is to go over it and know everything. Okay. So you need to pay attention. Ige gente. Asịrị m na bottle gịnị? Gịnị kedu onye ga-agwa m ihe m kwuru? Ebuka ekwula ya. Oge Ebuka na-ekwu okwu, Ebuka sị but. De ngwa ya ihe ọwụ n'Igbo. Gịnị ka ọwụ? Gịnị ka m kwuru? Wụ but. Gịnị wụ but? Mana. Okay. Mana. Gịnị wụ because? Kedu onye ma ihe wụ because? Maka. Maka. There you go, but. But I'm Okay. Ngwa jụọ ọnụ. Can you also say ma for but, or is it always mana? Kwugodi okwu, nye anyị okwu, magodoro anyị atụ. Ma atụ. Gịnị wee ma atụ oge echi? Gịnị bụ ma atụ? Gịnị wee ma atụ? I said ma atụ. You asked Ebuka na-eweli aka. Ebuka, gịnị wụ ma atụ? Is it like an example? Yeah, give an example what you meant, okay? You said, can you say ma? Like, instead of mana, can you just use... Okay. Actually, I want you to make a sentence in Igbo with ma. Let me see how it fits in. Okay. Achọrọ m ije ahịa ma enwere m ego. Enwere m ego. Pay attention to your negative, okay? Mana enwere m ego. So, Ogechi said, I wanted to go to market, but I don't have money. Okay, so you can't say ma. That thing is, remember, when people learn by hearing, okay? So the sound, and some dialect, they say ma, but the correct grammar is
manner. Okay, so it's okay when you hear people saying it. That's how they had it, and they carried it like that. Some people when they say it, they meant to say manner, but the way you had it to you is man. Enweghị m ego. You see, so some dialect probably they're saying it like that, but the correct grammar is manner. Okay, so, but if you hear people say it a lot, I think they're just chopping it up. That's not the complete way of saying it. Yeah, but don't go around and tell them they're wrong. Okay? Yeah, but the correct grammar is manner. So now, give example. We did all this. I mentioned this before, but it's okay. So keep learning. We never stop learning. Means math. Math. Like if you're saying something now, ana m ekwu ihe mana iji math. But for mana iji math. But to give example, you see that mana iji math. You see how I put it? But to give example, mana iji math. Some people say mana iji wear math. Okay? So this one means math. Math. Okay? Math. Betty. A math is to give example. That is a verb. A math is a verb. Okay? Ema ato is a verb. It means to give example. So know how to conjugate it to give example. Ema to give example. Give example. Maato. You see how I said it? When you telling somebody to give example, maato. Give me an example. How would you say that? Who would tell me that? Give me an example. If you want to say, give me an example. From what I said up there. Give me an example. Borrowing what I said up there. Okay, favor. Ma'am, Atu. Give me an example. Ma'am, Atu. Maram ato. You are close. Good, Al. Maram ato. Maram, not the M. Mu is me. Don't forget your pronouns. Maram ato. Maramu ato. You see that? Maram ato. We're going to do this a little bit. It's because Ebuka made a sentence and then we took it and run. So everybody here, the new one, this is how we roll in this class because I need you to know every day thing we say. It's not just going ABC thing. So right now you pass that stage. No more alphabets, numbers, because you're supposed to know this already. So this is the continuation from where you stopped at. Okay, so Ebuka akọwagoro anyị Emeka kọwara anyị ihe mere n'ime gị ihe omume siri unu mee. Emeka egbula anyị oge. Now I'm gonna put it here. When I say a word, all these words, I'm expecting you to know it before you come back to school next week. Don't waste us time. Or do not waste. See? Egbula anyị oge. This is in plural, okay? Egbula anyị oge. Egbula anyị oge. Uchenna. Ohaya. Emeka, I'm coming back to you. Get your thoughts together. Uchenna, kedu etu ị ga-esi asị? Don't waste me time. Madam. The other one is do not waste us time.
So how do you say do not waste my time? Kedu onye ma ya welie aka elu? Ị mara etu esi ekwu ya welie aka elu? Do not waste my time. Ikenna. Egburu m oge. Kwuo ya ọzọ. Egburu m oge. Egbula m oge. So learn to pronounce your words clearly, okay? Na-akpọpụta pronouncing your word clearly. Na-akpọpụta okwu gị ofuma, okay? So egbula m oge. Egbula m oge. Okay, so you have to know how to say use your pronouns here. Okay, that's why it's very important. You know, okay, Chine will Guinea bull waste my time. If you tell me to waste your time, okay. You see that? If you say waste my time, okay. Is that what you're trying to say? Or if you tell somebody, go ahead and waste my time, okay. But if you want to say, don't waste my time, this is what you say. Ebulam, okay. But if you say, waste my time, okay. But who would like somebody to waste her time, though? So, waste my time is okay. Okay. It's not MU. My time. MY. Don't forget that. Ọkwa ihe chọrọ ịjụ Ogechi. Ogechi. Ọwụ ihe chọrọ ịjụ. Okay, achọrọ m ịghọta. Ngwa Emeka, gwa anyị ihe mere na ime gị ihe omume gị. Kwuo ya ọzọ. Gịnị mere na ime gị ihe ọmụmụ ma ọ bụ ihe omume nyere unu mee, edemede m siri unu mee maka ekeresimesi na aha ọfụrụ? Give me a reason why I didn't do the Christmas homework. Yes. Can you tell us in Igbo? Emeka, you need to bump it up. You have to this year. You have to. You need to get your homework across, okay? And when you come to class, ega asu Igbo. Igbo ka anyị ga-eji na-eme ihe here. Anyị na-asụrụ n'oyibo, but we need to speak more of Igbo in this class, okay? Kedu onye ọzọ na-eme ka m si gwa anyị ihe mere na ime gị emume gị, ihe omume gị. Emere m ya mana eziteghị ya. Gịnị mekwanụ ka ị mechara ya, gịnị mere na izitere gị m ya? I forgot echetaghị I forgot echezọrọ m. Echezọrọ m. Okay. Gịnị mere i jiri chezọọ? Kedu ihe imega i jiri wee chezọọ ya? Ị ga-akọwara m ihe mere i ji wee chezọọ. Gịnị mere i ji wee chezọọ? Kwuo ya na oyibo. Ikwuo ya n'oyibo, kọwaziere m ihe ọ pụtara, ihe ị chọrọ ikwu n'Igbo. Say it in English. Why you forgot? I don't remember why I forgot. Okay, kwuo, I don't remember why I forgot. Echezọrọ echezọrọ. No. I see here in English. I don't remember why I forgot. Okay? Kwuo ya n'Igbo. Echezọrọ m maka Amaghị m ihe mere na echetaghị m. Amaghị m ihe mere na echetaghị m. I don't remember. Or another way, ka m si gee ntị. Amaghị m ihe mere na echetaghị m.
I don't remember. Echetaghi m ihe mere m jiri chezọ. Echetaghi m ihe mere m jiri wee chezọ. But the easier way wu amaghị m ihe mere. See? Echetaghi m ihe mere m ji chezọ. Mana ka m si, ama m na ị chetara. Ị ga-ezitere m ihe omume gị taata. Ọ gaghị agafe taata. Ọ gaghị agafe taata. Enwere ihe m kwuru. Gịnị wu ọ gaghị agafe taata? It's not gonna go past today. I'm not gonna send it any later than today. Okay, daalụ. Ralụ, gịnị mere na iziteghị ihe omume gị? Echezọ Gịnị mere iji chezọ? enwere m test. Enwere m test. Test wụ gịnị? Gịnị wụ test? Enwere m ule. Ule. Ị nwere ule ka Ralụ. Enyere m unu izu abụọ. Izu abụọ ka m nyere unu. Can everybody see the page that I'm sharing? Onye ọbụla na-ahụ ihe m na-ezi unu. Okay. So, Ralụ, ọ bụghị eziokwu maka ihe m nyere unu izu abụọ. Unu iji wee dee ya. Izu abụọ 2 weeks ago. Enyere m unu 2 weeks to write it. Today made it 2 weeks. So, ihe omume gị ị ga-ezitere m ya taata. Ọ bụrụ na iziteghị ya, ịbịa akwụkwọ n'izu ọzọ, onye ọbụla na-eziteghị nke ya, aga m ewepụ gị na class. If you don't do your homework and send it, I'm going to take you out of the class next week. So, to make it short, because achọrọ m ka anyị gagharịa ihe ndị anyị mere n'izu gara aga. So, onye ọbụla mee ihe m sịrị unu mee biko. Onye ọbụla, ọ bụrụ na m akpọghị gị aha, mee ya, zitere m ya. Auntie, I don't know what happened, but Zoom just Okay, kwuo ihe ị chọrọ ikwu n'Igbo. Gịnị wa I don't know what happened. Tomorrow, maka echezọ. No. Say, I don't know what happened. Oh, I don't know. I want you to say it in Igbo. Ka onye ga-agwa anyị etu esi asị, I don't know what happened. Ị mara ya welie aka elu gwa anyị ya. Because these are everyday thing you say. The phrases you use all the time. The sentences. I don't know what happened. Kedu onye ga-agwa anyị etu esi asị? Gbalịa means try. Ma ọ nwa ya chọrọ ikwu ya Ebuka. Anọkwute, kedu etu esi asị, I don't know what happened. Ihe metara. Kwuo ya ọzọ Ebuka. Amaghị m ka o mere. I think you said it right before. Amaghị m, Gịnị will happened or happen? Mere. Amaghị m ihe mere. Okay, what means amaghị m ihe mere no. You can say amaghị m ihe mere or amaghị m ihe mere no. Amaghị m ihe mere no. I don't know what happened. Amaghị m ihe mere no. Okay. If you want to say, I know what happened, what will you say? Ebuka, gịnị ka ị ga-ekwu? Ọ bụrụ na eche sị, I know what happened. I know what happened to her. Ebuka, kedu ka ị ga-eche ekwu ya n'Igbo? I know what happened to her. I know what happened to her, boo. Amam ihe mere ya. Kwuo ya ọzọ. Kwuo ya ọzọ. Ị kwutere ya, chọrọ ka ị kwugharịa ya. Amam ihe mere ya. Yes, amam ihe mere ya. Now, why the reason to say kwugharịa ya wụ the tone. Pay attention to the amam ihe mere ya. You see that? Don't make it sound like a question. Amam ihe mere ya. You see that? So when you said it the second time, you are close. But the first time you put it as a question. Amam ihe mere ya. Do I know what happened to her? I say, Amam ihe mere ya. I know what happened to her. You see that the difference? Yeah, amam ihe mere ya. Ya could be him or her. All right. Okay, so let's go over. Ka anyị megharịa ihe anyị mere n'izu gara aga. N'izu gara aga anyị metụrụ ọtụtụ ihe aka.
Last week, we touched different things. Ọtụtụ ihe, so many things, okay? Ọtụtụ ihe means so many, okay, things. And it can be also different things. Mmadụ abụọ ma ọ bụ karịa, we say 2 people or more. Okay? 2 people or more. How you say it? 2 people or more. And for the sake of the new ones, I said everything every week. Okay? Everything. You have to know them. Everything. Ihe ọbụla anyị mere n'ụzọ ọbụla. Everything that we went over in this class every week, you come back next week, you must know all of them. Because I will ask you all these things. Okay, so be ready for that. Be ready. And sometimes I will pay 2 people together. 2 of you will have conversation using it to ask each other questions. Okay? So now, mmadụ abụọ maọbụ karịa, 2 people or more. 1 person, ofu onye maọbụ otu onye. Gbalịa, try. Kpọm maọbụ ntụpọ means what? Kedu onye m kwuru na ọ bụ? I didn't put it here. Gịnị wụ kpọm maọbụ ntụpọ? Kedu onye ga-agwa anyị ihe anyị kwuru na ọ bụ? Pom maobo ntupo bu point. Point. There you go. So you put that period. I know reason I didn't put it. Next time I'll ask it again. So I'm not gonna put it again. So know it. I went to work yesterday. Agara m ọrụ. Some people call it ọrụ ụnyaahụ. Okay? Maọbụ ejere m ọrụ. Ejere m ọrụ. Okay? Maọbụ ụnyaahụ ejere m ọrụ. So know that. If you are addressing a group of people, you can also use the word no. Use no. For example, if I see Ogechi, I say Ogechi ndewo. Ndewo. It's just one person, is singular. But if I'm saying ndewo to Ogechi and Emeka, I'll say ndewo no. Okay? I can say ndewo no. Just to make it, more friendly. Ndewo no. Okay? You can say ndewo. Ndewo was singular. Ndewo no plural. Okay, know that. Anything you're saying. Now, if you come up to the podium, you want to give a speech. And then crowd, okay? You say, hello, ladies and gentlemen. Ndewo no. You see that it's not ndewo. No, you're talking to group of people. All right, so now, this is what example I gave here. Ndewo. Hello all. Gisienu ike. This involves many people. It's not one person. Good job, you all. It can also mean keep doing your best. So whenever I say, you hear somebody say, Jisike, Jisike, I'm talking to one person. Jisike, Jisienu ike. So know the difference, okay? Now, we said also something like past tense. Garaga. Ihe garaga. This is where we capitalized last week. Ihe garaga. Something in the past. Ihe garaga. Okay? It is past tense. Now, when I turn to you and say, Unyanyoku, make a sentence use it in past tense, okay? Put it in the past tense, put it in the present, or continuous tense, okay? Odinihu is future. Ihe dị n'ihu, something to come, not something that is happening or has passed. Ugbua, keta, ihe na-eme ugbua, ihe na-eme ugbua, ihe na-eme right now, keta. You can say ihe na-eme ugbua, maọbụ ihe na-eme keta. So pay attention to that because I'm gonna get to you before we close today. Okay, so now another thing, ihe ọzọ. Another thing means ihe ọzọ. Another thing, let me put it up here because you need to know these things. Another thing means ihe ọzọ. Ihe ọzọ is another thing. You don't need to type because I'm going to send this note. Okay, ihe ọzọ anyị kwuru. Ihe ọzọ anyị kwuru n'izu gara aga. Let me see. Ihe ọzọ anyị kwuru n'izu gara aga. Ka m sị gịnị ka ọ pụtara?
ihe ọzọ anyị kwuru n'izu gara aga? Ka m sị gị na-ewe ihe ọzọ anyị kwuru n'izu gara aga? What we said last week. Okay, good. So, ihe ọzọ anyị kwuru n'izu gara aga wụ, when it comes to iri, okay? Iri. Kedu ihe ọzọ, kedu okwu ọzọ nwere ụdịrị ahịrịokwu a? Give us another word or something that means that starts with the same spelling. Ka onye ọzọ ga-agwa anyị, who will tell us another word that starts that has the same spelling but different meaning with iri, with IRI, iri. Anyị kwuru ya n'izu gara aga. Kedu onye chetara? Nkechi? Kedu ihe ọwụ? Ka ọ wụ Emeka? Gịnị ka ọ wụ? 10. 10. Ọ nọ n'ebe ahụ. Kedu ihe ọzọ? Kedu okwu ọzọ? Okwu ọzọ means another word but different meaning. They have the same spelling, the same word, but different meaning and different tone, different sound. Ndị bịara akwụkwọ, ndị nọ n'ịntamị anọ Nkechi si na beginner, but Nkechi, anyị chọrọ okwu ọzọ. It is there. Ọ nọ ebe ahụ. It is there, but there's nobody is thinking right now. Ikenna, kedu okwu ọzọ bidokwara na iri mana ọwụghị ofu ihe, ọwụghị 10, ọwụghị iri? Gịnị? Kedu okwu ọzọ? Another word that is different meaning. Ikenna, Kwụọ ya ọzọ. kedu okwu ọzọ bidoro na wụ iri mana ọ bụghị iri? The same word, different meaning and different sounds. A number. Oh boy. Ogechi, kedu ihe m kwuru n'izu gara aga? You said eat. Eat bụ gịnị? Iri. No, you told me 10. No. Iri. No, it's still 10. See? Kedu onye ọzọ chetara ihe m kwuru? Kedu onye ọzọ chetara ya? To eat, right? Kedu etu esi akpọ ya n'Igbo? Kedu etu esi ekwu to eat? Chukwudi. Afa m bụ Chibusoma. Okay, Chibusoma, kedu etu esi ekwu ya? How do you say eat? To eat. How do you say to eat? It is there. Who can tell me how to say it? Iri. Kwuo ya ọzọ. Iri. Kwuo ya ọzọ. Iri. You're saying iri. I don't know if you're saying 10 or you're saying to eat. Really? Huh? No, to eat. It's what? It's not iri. Kedu the sound, Emeka? Eerie. Kwuo ya ọzọ. Eerie. Iri. Yes. Iri. It is the same word, but they have different meaning and different sounds. Iri, to eat. Iri, to eat is iri. Biarienri. Biarienri, come and eat. And we gave some examples last week. I ate noodles. Eririm indomie. I am eating indomie. Okay. Kedu onye ga-agwa anyị etu esi asị ihe dị n'ihu? Gịnị wụ ihe dị n'ihu? Ihe na-aga ịbịa abịa. Gịnị ka ọ wụ n'oyibo? Kedu onye ma ya? Ihe na-aga ịbịa abịa nke dị n'ihu. Kedu ihe m sịrị na ọ bụ? Future. Kedu n'ihu? Future. Yes. Kedu onye kwuru ya? Kedu onye kwuru ya? Who said it?
Kedonya Favor. Puria means who said it? Favor. Okay, so I'm gonna put it here. Kedu onye kwuru ya? Who said it? You all need to pick all these things. Who said it? Okay. It's a question though. Who said it? Kedu onye kwuru ya? Okay. So, Kedu, who will tell us how to say in Igbo what is happening now? Kedu imera. No. Give me the what I said, how to say what is happening now? Continuous tense. Something happening now. What is it in Igbo? Something happening now. What is happening now in Igbo bu Kedu? No. Just tell me what it is. Oh gosh, I am giving. Okay, ihe na-eme ugbu a. Ihe na-eme ugbu a means something happening now, okay? So it's like continuous tense. Okay, kedu onye ga-agwa anyị past tense, what it is? What is past tense in Igbo? Just like we said, the continuous tense. Nkechi or Emeka? Past tense in Igbo. Agaraga. Ihe gara aga. Yes. Ihe gara aga, okay? Something in the past. Good. Ihe gara aga. All right. So, now we also use the word I jiri okwu esa to watch. Esa to watch. And I gave you a homework as well. I said, now, not only that, I told you to do your edemede, to do your the essay. Okay? I remember I gave you guys homework, right? To use this word, igu, egu, right? Esa. I told you to make a sentence with all this. How many of you did it? Kedu mmadụ ole mere ya? Ogechi, o so n'ihe ndị zitere bụ mere ya? O mere ya. Okay, kedu onye ọzọ mere nke ya? Onweghị onye n'ime unu zitere m ihe ndị a. So, this is how we conjugated these words. And this class, please, we need to be serious. We need to be serious. So what we did last week, we used the iri. I ate noodles. I am eating noodles. I ate noodles. It's past tense. I am eating noodles. It's present. Okay? I will eat is the future. You see how it goes? Agam eri. Ana meri. Eririm. Okay? Now we also use the word esa to watch. This is trying to use, put your, do something in the present, past, and future. Okay? They washed their plates. We will not wash our spoons. We washed. We are washing. This is several ways you can do it. Okay, Ralu also say, Ralu, gasa, Ralu go wash. Ralu Sarah, Ralu wash. Ralu gasa, Ralu will watch. You see? So this is how we say. Now we also say ịgba egwu, ite egwu. Aga m agba egwu. Ị ga-agba egwu. Ọ ga-agba egwu. Ọ na-agba egwu. Ọ gbara egwu. You see? Future, present, past tense. So this is what I want you to do. Now, since you didn't do your homework, I would like you to do, and it's going to be 10 sentences. So the 10 sentences, I'm going to send it out. I'm going to use, I want you to do present, future, past tense. Okay, you need to make sense. One word, but you need to do it. And if you finish your own, send it to the forum. If somebody said, onye buru ụzọ site nke ya, onye ọzọ aga-ede okwu ihe onye ahụ dere. If, for example, Ogechi sent her homework,
and I see somebody modeling the sentence, copying the sentence, no, you have to redo it. You need to do your own sentence. I don't want anybody doing the sentence another person said. If you don't want to find yourself in this situation, be the first to submit your homework. If you submitted it at the same time, then even if you say the sentence somebody said, then I will know that you didn't have enough time to copy somebody. But if you waited till next another day to send it now, you have to redo it. So I will send out another homework, and you have to do your homework. You have to learn how to conjugate it, write it, take a picture of it, send it to me. Send it to the forum. Don't send it to me privately. So it's due Thursday. I'm going to send out homework. I will send out homework. You have 4 minutes to ask questions. Onwe onye nwere ajụjụ. Anyị nwere nkeji anọ ịjụ ajụjụ. Ogechi ngwa, jụọ ajụjụ gị. Guinea boo before and after. Kedu onye chetara ihe ọwụ? Kedu onye chetara ihe wụ before? I'm here before you. Okay, ọtụtụ ndị mmadụ na-eweli aka ka m jụgodi ralụ. Ralụ gịnị wụ before? For example, if we want to say, I am here before you, how do you say it? Let's make a sentence. Let's say, I am here before you. Ogechi jụrụ ajụjụ. Gịnị wụ before? Ralụ ngwanụ ralụ iweliri aka elu. Gịnị wụ before? I had a question, but Oh my God. Okay. Ebuka, gịnị wụ before? Before bu tupu. Tupu. Daalụ. Anọ m ebe a tupu gị. So we try to make a sentence with Ogechi's question. Anọ m ebe a. Anọ m ebe a tupu gị. See? Before you. So before means tupu. Before means tupu. All right. Good question. Okay. Ogechi, o nwere ajụjụ ọzọ ị nwere? And Okay, John. to say I'm here after you. After. Mm-hmm. Anọ m ebe a. I am here. You say, I am here after you. Yes. Make a sentence. You know, okay, after you ask a question, what is after? Yes. So if I want to say I'm like, Okay. I'm here after. Make a sentence. Yeah, I know I will ask somebody. I see Favor's hand, but you want to make a sentence too. You want to say after you. Okay, let's just put after you. Okay, Favor, you know after. Favor, you never. Favor, kwa aka gị nọ n'elu, gịnị wụ after? I'm bugging you. Okay, kedu onye ma ihe wụ after? Achọrọ m ka Ebuka, ọsọ Ebuka nọdụ ebe onye ọbụla agba nkịtị. Ebuka ngwa. Mwabwe. Huh? Mabwe. What? Mabwe. Emeka, I don't understand. Can you spell it? MGBE. B MGBE. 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 Okay. Kedu onye ọzọ chetara ihe ọwụ? Ebuka, ahụrụ m aka gị n'elu. Emecha. Emecha, Emeka, yes. Emecha. Okay. Emecha bụ. O nwekwara ụzọ ọzọ. Mgbe gacha, like after you. Mgbe emecha. After you, if you are putting it after you, mgbe emecha, Emeka, that's where you lost it, okay? After you. Mgbe gacha. Now, you, after you, mgbe. Ega. If you're conjugating it, mgbe gacha. You see that? Egacha. Imecha. The same thing, okay? Imecha. All right, if you're conjugating it, that's what you're going to. So one more question, because I have to get into a beginner class.
Ralisi nwere ajụjụ ngwa. They're waiting for me. So are you gonna post this in the what's it called? The WhatsApp? So absolutely in the forum, yeah. I'll post it in the forum so you see it, and then your homework also. Look out for your homework, and Okay. when I send homework out, your homework is always due on Thursday, no longer Friday, because I think everybody just sitting waiting for Friday. No, Thursday night. Okay. And one other want to ask you quick question. Okay, ngwa aga m ezitere unu klaasị note ihe omume anyị mere tata. Zitekwanụ ihe ọmụmụ unu ga-eme, zite ya by Thursday. Ngwa ka emesịanụ. If you know you called in, if you are in the intermediate class and you called in, please, I'm going to dismiss class, call in again. All right, ndewo, daalụ.